Ndewonu ndị be anyị, daalụnụ. Ndị Igbo ibe m, pụtanụ ka anyị tinye okwu ọnụ, gbakọtanụ. Ịma na nwa gị elugo ogo ịnụ di na nwunye, bịa na ebe a. Kedu ndị Igbo niile ịma na ilugo ogo nnu di na nwaanyị, bịa ebe a. Ịma na nwa gị elugo ogo ịnụ di na nwaanyị, bịa ebe a. Ọ bụrụ na o nwee nwa gị na-achọ ịnụ di, bịa ebe a. Ọ bụrụ na nwa gị na-achọ ịnụ nwa onye ọzọ, bịa ebe a. Ka anyị tinye n'okwu ọnụ. Anyị ama nnọọ ka ihe na-emebilele anyị, maka ihe na-emebi. So asị agbara ụzọ Owere mgbe ọ nara echi. Ụmụnne, o nwere maka ihe njiju ajụjụ n'abalị. Ajụrụ m ajụjụ n'abalị wee sị ụmụ nwaanyị, ụmụ agbọghọ, onye chi ịnụ gị nwoke, ọ fụ gị n'anya ọfụma ọfụma, fụ gị n'anya, fụ ụkwụ ịzọ n'ala, unu na-akwadozi ịnụ di na nwunye. O wee gosi gị mamụ ya na papi ya, mamụ ya na papi ya wee sị na faalaikra gị, wee dọọ nwa ya aka na ntị, wee sị nwa ya, mana biko ịnụtanala anyị nwaanyị a na anyị achọrọ ya, na ọma ndaba, na nwere ka anyị si fụ ya n'anya, na ọma nkwekwa omume over the kpai body. Ndị nne na nna asị gịnị? Over the kpai body. Na-asị ka njụọ ndị Igbo, ọ dị mma ọ bụrụ gị ka ihe ị ga-eme? Gị bụ nwoke fụrụ nwa agbọghọ n'anya nke ukwuu, fụ ụkwụ ọzọ n'ala, mama gị na papa gị wee sị na faalaikra nwa ahụ na over the kpai body. Ka ihe ị ga-eme? Ị ga-aga n'iru mụọ nwa ahụ ilaik, ka ị ga-aga azụ n'ụlọ mama gị na papa gị okwu? Ihe anyị ji etinyeli ya ọnụ bụ ọ bụ ihe na-emebi ihe na kọmuniti anyị. Ọ na-emebi ezigbo ihe, and onye ọbụla si over his or her kpai body, emechekwa ihe ahụ na-emekwa. Chetakwanụ na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Chetakwanụ na ha sịrị na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ya bụ ije na-ekwute ihe adịrọ mma, si na over your kpai body, over your kpai body. Ị na-ekwu over your kpai body, o mechekwa nile. Ịma na ekwensu na-anụ ihe ọjọọ, ekwensu na-anụ ihe ọjọọ, ọ na-eme na-ele. Mana ọ bụrụ ihe ọma, ị ga-ekpeketa ekpere ike ahụ. Ọ bụrụ gị na n'ụdị ọnọdụ a, gị bụ nwaanyị, kedu ihe ị ga-eme? Ị ga-aga n'iru n'ụba onye ahụ mamụ ya na papia si mba na fa achọrọ gị? Ịma na onwe ihe anyị na-ebelive, onwe ebelive anyị na-enwe, na ọ bụrụ na ebe a na-anụbata gị na fa achọrọ gị, gị gbaa afọ ụfọdụ. Achọrọ m ịgwa unu na ọ bụ asị. Kịta ana m ekwu ka m si wee mal to the best of my knowledge. So onye bịakwa nya kwuo ochie, mgbe ọbụla iji bịa ikwuo ochie. Ọ bụrụ na nkwufiokwa isi m lọlọ nneka ijele nze na ikwufiokwa na nke a ikwuru adabara. A sịrị na ọ bụrụ na ebe a na-achọ ịnụbata gị na fa afụrụ gị n'anya, na fa laikra gị, ka iwu onye Ben Johnson. Ọtụtụ ndị be anyị nwere that belief, mana mụnwa na-asị na ọ bụ asị, ọ bụ nnukwu asị. As long as na onye ị na-eje ịnụ fụ gị n'anya, gị nwafia n'anya, o kwesịrị ka unu lụọ. Papia na mamụ ya ekwere, ọ bụ ihe gbasara fa. Maka na mgbe fa na-anụ di na nwunye nke fa, afọ ụsụrụ fa, and onwere onye chọta alụfa. Ọ bụrụ papa fa na mama fa chọta alụfanya si na fa ga-anụlili gbaa fa agba fọsụ ọfanya. Mba, onwere onye fọsụ fa di na nwunye. Afọsụ godi fa mgbe nke fa, ụwa asaga anya kịta. Ọ bụ ozi kịta ka a na-afọsụ mmadụ, onye gị na ya ga-ebi forever and ever, ganye n'ọnwụ ekewe unu. Gị na ya ga na-alalụ, ị ga na-eli nri osi, ị ga na-esi na-arụ ọfụtago gị. O nwee ike ọ bụ na oyigo oyi yie ọtụtụ oyi, ọfụ na gịnwa ga-abụ obie, gịnwa bụ heart ya, gịnwa bụ love of the heart ya, gịnwa ga-eme ihe o ji ga-adị ogologo ndụ. Mama gị na papa ga-abịazi asị mba. Ọ na-asị mba n'ụdị gịnị? Mama na papa na-eme ụdị ya jos tag ya nụfa unu, maka ngwa unu eziokwu na unu afụrọ nwa unu n'anya, unu kpọchacha nwa unu asị, unu kpọlide nwa unu asị, unu na-eme ya na unu fụrụ ya n'anya, unu kpọlidelu ya asị ruo na mba ukwu, mana unu aghọtara ihe unu na-eme. Ka unu aghọtara ihe unu na-eme, taa ka m na-agwazi unu ya, maka ọtụtụ na-eche afọ m nwa m n'anya, achọrọ m ka ọ dane n'ọkụ. Ọ bụ gị nwa ga-anụ, ọ bụ gị nwa ga na-alalụ utu onye ahụ, ọ bụ gị nwa ga na-esili nwa gị nwoke ahụ nri, ọ bụ gị nwa ga-amụrụ nwa gị nwoke ahụ nwa.
odute onye ịchọrọ isi ya nwa ma achọrọ m ya o convince gị si na onye ọfụ n'anya ọfụma ị ga-ekwete ma ịchọrọ ya ị ga-ekwete ị ga-ekpelife ogologo ekpeli ogologo ndụ nya gazie elifa ọ bụrụ ibulu asọnda tinye na ya bulu aja ọnụ gị tinye na ya bulu aja afọ gị tinye na ya o nwere ike ọnụ onye ọ mụrụ nwa ọ bụrụ aja afọ gị kpatara ya ọnụ onye fa na-ese okwu ọ bụrụ aja afọ gị kpatara ya mgbe nke gị afọ ọsụ gị akpọtala gị mmadụ si gị na onye ị ga-anụ isi ihe nwa bụ na ezitere aka ọkwa onye Igbo ibe gị osi abịa dịrị na Nwamfe maọbụ na Kafanchan maọbụ na Sokoto ọ bụ onye Igbo ibe gị iwee sị mba ka ekwe na onye ke maka ndị na-eje akpọta ndị Hausa kpọta ndị Yoruba kpọta ndị anaghị asụ Igbo ọ bụla onye Igbo ibe gị ị na-ediskrimineti ya na ihe nwa bụ o nwere hat gị nya bụ onye ịlaiki ka ịchọ ka nwa gị nụọ ịchọzi ka ọnụ onye ọlaiki ị na-asị na ịfụrụ nwa gị ahụ n'anya ịdị shọ na ịfụrụ ya n'anya ndị Igbo ibe m na-egekwe ntị unu geche ntị unu tinye okwu ọnụ okwu m na-ada n'ala unu sikwa okwu nke a ọ daa nnọọ n'ala okwu dachacha n'aja ọ bụrụ na ọ dara n'aja unu sikwa okwu adakwa n'aja ọ bụrụ na ị were alụ nke gị ga-amanara na ịkpa afọ ụmụ nwaanyị ajụrụ ajụjụ ahụ na-asịpafa ga-anụ onye nne na nna ya asọpọtụrụ ọtụtụ n'ime fasịlị mba nshọtụ fanchasịlị mba mana mụnwa bụrụ ụlọ Nneka Ijelenze na-asị unu nọrọ ebe ahụ ka nchaba unu n'anya maka na mamụ ya siri na ọ chọrọ mana ifu mamụ ya ahụ uje nwa ya nwoke a na obodo oyibo jee dute agadi nwaanyị ndị ọcha ọ nabata ya ọ bụrụ discrimination ọ bụrụ longa na-enye mama nke nwoke nsogbu ọ bụrụ longa throat ọ bụrụ amaghị ihe ka mmadụ ji ga-eje nwa gị nwoke eje dutele gị agadi nwaanyị ndị ọcha dutele gị mamụ ịkpapụtụ na Asia ma ọ bụ Europe ma America wee dute agadi nwaanyị ndị ọcha si na ọ ga-anụ ịmụli amụ ịkụ aka kwata isi anya dubeti anya gba ngwa gị nwa ga na-aza ụlọ gị ga na-ekpoche gị ga na-esi nri ị ga na-amụli amụ ị ga na-asalali ya ị ga na-ebeleli ị ga na-awọship ya mana onye Igbo ibe gị nwaanyị ka ọ kpọta gosi gị si na ọ chọrọ ya gị na onwe gị jụ isi na ihe nwa bụ na ịlaikiri ya niile enye anyị ịlaikiri ya na ebe vileji ka ọ si n'ọtaụn ya na o tere nnekwute aka nnọọ ọ na-ete nnukwu aka ị ga-ejetipụ ụkwụ ọ bụrụ ịnọlụ na-ekpugheli na ya vicinity si na ihe nwa bụ nọọ vicinity gị achọrọ ijetipụ aka achọrọ ije ebetere aka ihe ejeni zụta agbụrụ ndị ọzọ gaa ebetela aka neghelie n'anya wee kụcha mkpụrụ ebe niile ọ dịkwa na Imo anyị nwere mmadụ Abịa anyị nwere mmadụ Enugu anyị nwere mmadụ Ebonyi anyị nwere mmadụ ihe mmebe na Ebonyi ka anyị jeluo ihe mmebe na Ọnịcha ka anyị jeluo ihe obikwe na Lagos anyị nwere mmadụ ebe ahụ nnọọ ị na-ekpugheli na vileji gị ihe m ji ekwu ihe a bụ o nwere nwanne anyị nwaanyị bịa wee na-akọwa na onwe onye chọọ ịnụ ya mamụ ya na papa ya wee jụ si na fa laikiri ya na ihe nwa bụ na ụzọ eteka nke a ọnya nụbịa ọ na-enwe obi na-abụ mụ na onwe m siri anya anụbakwa ya ebe ọ bụ na nke nwoke firi ya n'anya a sị m ya nya anụbịa ihe a ka unu ga-emelide ndị nne na nna unu kọsụ ụgbọ aghara na famili gị na nwa gị esibe okwu gị na nwa gị na-ese okwu ọ gbarapụ gị one a o nwee ike jee lụọ ụlọ duru nwunye pụọ ihe azịkwa afọ ya anya maka ịlaikira nwunye o nwee ndị na-eme ya ịmara rapụ gị gbarapụ gị ị kwesịrị inye ya ọfọ ị kwesịrị ikpeli ekpele ị kwesịrị ịsọpọtụ ya isi na ihe nwa bụ na ịlaikiri ya niile ree nne nwa anya mbọsị ụtụtụ na ihe nwa bụ na ịlaikiri ya ọ bụ gị nwa bụ Chukwu na-eke mmadụ ijiri laiki ya ọ sị anya jọọ njọ nwanne anyị nwaanyị wee bịa na-asị na ọ bụ onye Enugu nke nwoke bụ onye Nnewi ma nwa ya na papa ya wee jụ ana m anụ na ndị Nnewi a na-emekọ ihe ahụ na fa na-ediskriminetiri nne onye Igbo ibefa na fa na-anụ di na nwunye
nekwe nya agbata obi nya enu aja nya ịmara nebo na ọkafa si anụ nwaanyị nwunne m nne m ochie ju ebe niile fa anara aga mba anụrụ m na ọ na-eme ọ dụka ọ bụ eziokwu ọ bụla eziokwu unu rapụ ya nke a ọ bụ amamihe nya bụ ọ bụ amamihe na unu anara eje na mba anụ nwaanyị na unu na-agba uche na mkpọ na unu maara ihe ọfụma ọ bụrụ ka esi eme ọ bụrụ m chekwenụ ka ngwa unu ọ bụrụ m bụ nke nwaanyị nke nwoke fụ m n'anya ọfụma mfụ ya n'anya ọfụma mama na papa si na ọ laikra m nke nwoke si na anyị ga-anụ anyị jee nụ ọ bụrụ na kọtụ ọ bụ na traditional marriage ọ bụ na wedding no ịmara ndị friends eju mbọchị ahụ emenideme chichichiche onye unu ga na-eme ihe ahụ bụ onye a chịtara akụ na ụkwa ọ bụrụ onye chịtara akụ na ụkwa unu fịa o jeruo unu ebe ọzọ ọlụchichi unu ọ na-enete nwunye anya na-enete ụmụaka anya ọ bụ unu ga-abịa na-enyozi enyo na geeti ahụ ọ bụrụ m ọchọfa na ọfụ m n'anya si m na ọ ga-anụ m nketa nke echi ma nkwado nkwete mma anụ onye ahụ ma ịchọrọ ya mbata na be gị mma eme ọfụma mma amakwa na ịbụ nne di m mma na-emekwa ihe nwunye nwa na-eme mma na-emekwa ọfụma mmadụ akpọ gị asịsị maka na anụtago m yakwa ijuburu na ya anụta m na mma echi gị ọnụ n'ala na mma eme gị ihe na mma ekulu mmiri ọkụ che gị n'ọnụ mma na-emie mma na-emekwele gị ka mama mfụkwa ihe nye gị mfụkwa akwa gị nsụọlụ gị mfụkwa ụlọ gị nzachalụ gị na-emie ike akpọkwa m asị na-emie mmetie nye aka ike na-akpọ m asị ahụ mwere asị ahụ wee nye gị n'ọnụ mwere asị ahụ gbaa gị agba ịmara nchere aka mgba ụkwa na-adalị ndụ amara ata yọkwa ịfụrụ m nwanyị mbịa mmadụ emegide gị mmadụ eme njọ na-eme nnọọ mma to the best of my ability iwee nechie m anya iwee sị na ị chọrọ m na asị ahụ na ị ga-akpọride m ya mwere asị ahụ nye gị n'ọnụ gbaa gị agba ịmara mgbaa gị agba nchere aka mgba ahụ ichelu bịa ịbịa gị nwa ka isi ga-ebu aja ọkwa onwere onye eji na ana isi ya nara ebu aja gị nwa ka isi ga-ebu aja iwere ọgwụ bịa ịma na o nwere ụmụ Chineke ọgwụ anara atụ na ọgwụ anara atụ nkakwụ o nwere onye ọgwụ anara atụ igwọli ọgwụ ngwa na abụ ọ nara atụ ya ịgwọkọta ọgwụ itinye isi gị ịma na onwe onye ọ na-eme ya bụ igwọlu mmadụ ọgwụ ọtụrụ ya ị na-anya ọtụrụ ya ije nke abụọ gbuola ya ka ọ dajiri ụkwụ ihe ị ga-eme bụ jos gbaba ọsọ maka na o nwere ka isi ga-emekete gị na onwe ga-adaji ụkwụ ọkwa ifili ya unu na-aghọta ihe m na-ekwu ndị nne na nna ya bụ ka unu sepụ aka enwe n'ofe na unu na-epretend unu bụ pretender do the worst n'ime a na ị na-eme ụdị ya ịbụ nnọọ financial woman financial parents maka gịnị ụmụ unu na-agbatịpụ ọsọ wee jee bute agadi nwaanyị ndị ọcha wee bịa buselu unu na-akụ aka na-azachala ụmụ unu nya nwunye nwa unu bụ onye ọcha unu na-azachala ya unu na-esi nri na-akpọli ya isi n'ala onye Igbo ibu unu bịasịa si na ọ bụ nwaanyị unu na-enye unu na-enye anya na mbọ na-enye n'ụkwụ na-enye onye mụrụ ya wee were asị wee kpọọ mmadụ enwere ihe o mee gị ọ tabiniri omeji gị onwere ka o si wee tabie omeji gị idebere ji n'ọba ọbịa taa anya nọ na ị na-elie n'anya na-enye anya ọ bụrụ nwa mmadụ ọ bụrụ nwa mmadụ ndị nke gị ọ gara anụ di emenye ụmụ gị ma fabia nụ di oje ebe onye atụ ọnya shu oje ebe onye nke ọzọ atụ ọnya ja atụ eju ebe nke ọzọ atụ ọnya ja ojekwa ebe onye nke ọzọ atụ ọnya shu ị bụrụ mama onye ahụ wee na-agwa gị na o jekwen ka mmadụ n'ọnya achụ ọnya shu achụ ọnya ja ọ bụrụ gị bụ mama nke nwaanyị ahụ obi ọ ga-adị gị mma chetakwa na iko iji ama ka eji ga-amanyeli gị ọ bụrụ ime ka ụmụ anyị na-akpa afịa ka unu na-eme ihe ahụ ọ bụrụ na mba ka eji enụta onye ahụ ị ga-ekwe especially ọ bụrụ onye ọcha unu fụrụ anụ onye ọcha unu chee na ọ bụ Chukwu ọsị anya ka nka ọsị anya bụrụ mama ịkpapụtụ mgbe ahụ unu ahịa sikwa ama na ọ bụ mama ịkpapụtụ mana ọ bụrụ nwaanyị Igbo ibu unu
nwa Igbo ibu unu si ha onye akatagokwa alụ ọ ga-amụzikwe nwa nke mana nwa gị nwoke fuli ya ọ dị ya mma ọdụ nwa gị nwoke mma ọma na ọ ga-enye peace of mind ọma na ọ ga-enye gị na onwe gị jụ ị na-achụ nkịta na nsị ị ga-eli ị na-achụ nkịta na nsị ị ga-eli ọ bụ ụkwa na-adalụ ndị amara ata ụkwa na-adalụ ndị amara ata ama m eme isi ike kara aka ma ọ daa na nke ahụ asị ha ọkwa mama mmadụ okwere ijebe nnọọ ka anụba gị mana nwa ya nwoke kwere ka anụba mana gị nwee kwere ịghọlụ trela ekwuchi ụzọ isi na mma ekwete ma ọ bụrụ na nlaikiri ịjụ ịma na ịlaikira nwoke ahụ ma ịjụ asị ya na sọpọtụ ọkwa na-enyere blessing ibu chukwu ịbụrụ chukwu na-enye blessing ọ bụ chukwu na-enye blessing ọ bụ chukwu na-enye blessing so ụmụ nwaanyị ọ bụrụ na unu ekwere eje ife onye ọzọ ọ ga-ejekwa ọ ga-eji ma ndị olu kwere ene mmụọ nwa ịma na ụfọdụ kwa elu kwere ene mmụọ nwa mbụ ụfọdụ ndị nne nwaanyị ekpochepụzie anabatazi abịa n'ebe ọmụgwọ nwụleba ụfọdụ na-eme ya mana ndị gbara ajọ mmadụ gbanye n'imi ma na mbọ ọsọ gị mmụọ Jizọs fa na-akwa agbaghara ụmụ ndị gbara nnukwute ajọ gbaa nnukwute ajọ ụmụ ndị ga-agafalu ajụchagodi nwaanyị bata mmụọ nwa mbọsị ọ mụrụ alụ nwa agbalijebe ọmụgọ nwunye nwa m alitu okpochepụ ihe niile mana o nwere ndị gbara ajọ gbanye n'imi mana ụdị ndị ahụ gbara ajọ na-ajụ onye Igbo ibefa na ya na-anụ onye Igbo ibefa ifia akpọbatali ya agadi nwaanyị ndị ọcha ma ịkpapụta obu ọda ọnụmọyọrọ ọ nabata ya n'obi ọcha kedu ihe a ga-akpọ nke ahụ ọ bụ amamihe ka ọ bụ nzuzu ọ bụ nzuzu kara aka ọ bụ two face ka nwaanyị ahụ ma ọ bụ papa onye ahụ ọ bụ financial woman ọ bụ onye amara onwe ka onye ahụ bụ ọ bụ onye amara onwe ọsọkwa unu nọrọ ebe ahụ na-asị n'okwere unu nọrọ unu jekwa ebe a chụọ unu jekwa ebe onye ka ụfọdụ si eme religion ana m achọ onye bụ religion ị nọrọ ebe ahụ onye ahụ na-asị gị chọba onye religion gị ọ chọta akwa dibịa nye gị n'aka ọ chọtara dibịa nye gị n'aka ọ sị gị chọba ị nọrọ na-achọ ike agwụ ogwu isi na ị na-achọ ya religion ọ bụrụ ofu chukwu ka a na-ekpele ọ bụ gị mebe ihe dị mma ọ bụrụ religion na-anụ mmadụ ana m achọ my denomination is Catholic is Assembly of God ana m achọ ọ bụ Deeper Life ana m achọkwa onye Deeper Life ibe m Christian background nke nwa onye mmachukwu onye si gị na onye ọbụla mmachukwu onwere onye amara chukwu onwere onye amara ihe dị mma ụfọdụ ndị si na fa na-eju ụka na-eme ajọ ihe karịa ndị ọcha majority anara eju ụka mana fa anaghị eme njọ fa na-eme ihe dịka ihe ndị kristian na-eme na-akwụba aka ọtọ fa anara asị asị fa na-enyere mmadụ ibe fa aka fa anara asị asị n'ụwa afapụta ma ọ bụ zuo ori ma ọ bụ gbaa ama mana fa na-akpụ ya ka ezi ihe a o nwere religion fa anara eju ụka fa na-akwa na-agọ mmụọ fa nara eju ụka fa nara agụ mmụọ mana fa na-eme ihe Chukwu na-achọ ị nọrụ na-arọ na-ene ihe mmadụ ga-ekwu anya ọsị na ọ bụ mama ya mbọsị nke gị bụ mama ahụ gị nwa bụ mama mbọsị nke gị ọ bụ achụpụkwa gị si na ala ikra gị ka afọsụ na afọsụ ọ bụ mfọsụ ka afọsụ bụ na di gị kọkọ mama di gị ma ọ bụ mama gị ji chọtala gị onye ahụ wee maachị ya gị na ya ịmakwa ka isi wee mee lọbi wee baa nke gị nke azụ ị chọrọ ka mmadụ bata ọbịa ka a na-akpọ afọ njọ ya bụ ọ bụrụ na ị na-eme ụdị ya iwepụ aka enwe n'ofe maka o mechaa ọ ga-abakfaya kwa gị ọ ga-abakfaya gị na inyere nwa gị sọpọt onye ọlaik isi na ịfụrụ ya n'anya o nwere ka isi fụ ya n'anya ọ bụ asị ka ị kpọrọ ya onye ọlaik inyere ya sọpọt isi na ịfụrụ ya n'anya na ọ bụ mfụnanya ọ bụrụ mfụnanya ọ bụ nnukwute asị ka ị kpọrọ nwa gị ahụ ijire wee sọpọt onye ọ fụrụ n'anya okwu ị na-anụ ya andị imekete ọ bakfaya gị gbala aka
ma ịmara ma ịgbala aka nwa gbala aka ma nwunye di ifu na nwa gị ahụ ga-atọ bụla enemi nwa gị ahụ ga-atọ bụla enemi ifu ya ọ na-aga n'ihu ịmara ịbịazịa na-enyo enyo n'ụfọ ị na-enyo ụfọdụ ga-ekwete gị ihe ahụ wee jee na-akwa alịlị ma isi onye ọkanụ ịmakwa na ụfọdụ ka ị ga-aga ịchụpụ onye ọkanụ ma ọ nụzi na nwaanyị ifunụrụ ebe ọ na-eme afụgokwe ma ọ nụzi na nwaanyị n'ụwa ya ọ kachachakwa wee na afụgo m onye achụpụrụ lọv ya ọjụ na ọya na-anụzi nwaanyị ịmara emamụ ya belidere akwa belide akwa ọnụrọ nwaanyị alụkwe taa andị olugo 65 andị okwere anụ o nwere ihe ayọrọ ya maka gịnị tafụlụ onye ọ chọrọ ịnụ si na falikiri ya na falikiri ya na fala wee chụọ nwaanyị mmadụ chụọ ya chụtie ya aka ịmana m afụgokwe onye ọzọkwa chụ ịnụ nwaanyị onye ụlaiki asị anyị anụ na ndị befa niile ma mamababa chụ nwaanyị mmadụ chụ ya onwekwa ihe nwaanyị mmadụ mefe nọ na fri na-enye nne anya fa laikiri ya fa chụ ya chụtie ya aka nwoke ahụ ọnụ ọsụkwa nwaanyị ọzọ ruo taa andị olugo ka o lụrụ 60 something to 70 ọ nwụọ ka ọ nwụrụ o de wil wee nye m onye anwụ ọkanụ famadi feje na-eme ihe niile na-eme melide kapa je bulu ego maka o nwere nnukwu ego mana bankị mana ebe niile ndị befe na-agbaghalị na nwanne fa anwụọ n'ụkwa nwaanyị ọmụrọ nwa maka gịnị fa chụpụrụ onye ọ chọ onye ụlaiki love ya o si n'ọnya anụgwụkwa na ya da anụ fa si anya anụ na fechie na-egwuregwu ọnụ ọsịkwa nwaanyị ọzọ wee nya ọdụ 69 years wee nwụọ ọnụrọ nwaanyị maka ụzọ awụ na ọya na anụ nwa kedu onye imegidela onwe gị megide nwa gị nwoke ọ kara mma na ịrapụ ya ọnụ onye bụ uche ọnụ ọsịkwa nwaanyị ọzọ o melide wee ya arụ wee nwụọ ọnwụcha o nwere nnekwu ego mana ọnụrọ nwaanyị ịma ihe o mee o dee wil wee nye onye ọkanụ si na onye ga-eweli ihe niile ndị befa niile wee gbaghalịa wee jee mechiche ihe niile eji eje ebute ego maka ibute ego nwanne gị nwụọ ọ bụ unu nwa bụ next of kin mana fa mara na o detigo wil ya degidefa wee si na nwaanyị ahụ ga-ebuli ego mgbe ejezi na bankị ka fa bulu ego fasi ndị bankị si mba na nna afọ onye dị na wel akala wee gbasaa mbọsị ahụ ọ bụ onye ahụ mechekwa ebule ego nwaanyị ahụ unu si na ọma nnụ ọ bịa ka ejekwa ekpọ si ya na afọ ya dị na wil unu afụgie ọ bịa ka m ji wee bịa na-ewetara unu ozi ọma maka na ukwu amaghị ibe ezie maka ọtụtụ ndị be anyị ji imi eri nri rapụ ọnụ ifugie ọ bịa ka m ji na-ewetali unu maka mgbe ọ ga-eme mmadụ ka unu ghara ibe isi unu anya unu afụgie ndewonu mma rapụ unu ka ọ dị na mgbe ọzọ nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ma kwuo n'uche unu na ọ na-adị mma na ọ ga-enyere onye ọbụla aka onye bịa mgbe ọbụla iji wee bịa online idee ihe bụ uche gị ọ dị mma ọ dị njọ dee ihe bụ uche gị ụlọ Nneka Ijelensi okwutelie okwutekwelie okwuterie mba I'm not agree in this their statement ideenye n'imere agree ọ bụrụ na ime maka anyị ama nọ na-ene anya ihe a na-emebi unu afụgie ihe majority na-ede ka a ga na-endorse so andị ine n'anya ihe mmadụ na-ede dee nke gị uche gị maka ụfọdụ na-abịa agụcha kọment esolu nke ndị ọzọ edere atụrụ sokwala ewu majority na-ede edebe nke majority mụ na onwe m nke majority na-ede dị mma nsọpọtụ onye ọ dịrọ mma nkwuo uche m ka m kwu asị onye ọbụla kwuo uche so unu kwuo uche unu ndewonu ka emesịa kesekwenue ka ndị na-amara amalụ ka ndị na-ekwere ekwere na ọ na-eme ngwa ka ọ dị na mgbe ọzọ